ụmụnne m ndị Igbo ekene m asị m nke onye chi na zere. Ụmụnne m ka anyị neba anya n'ezinụlọ anyị. Kedu ife kpatara na ịbịa n'ọtụtụ ezinụlọ no leave no transfer? Ụmụ niile amụta n'ezinụlọ a na-ata afụfụ ihe amarụ. What is the cause? Nya ka nsị ka mme gịnị ka njụa gị. Gị bụ di mbụ nọ na ngwuru ahụ, gị bụ onye nne, gị bụ onye nna, ị nọ ife ụmụ gị ka ha na-akparị ka atụrụ enweghị onye nche. Ndị nwanyị enweghị onye na-ajụ na-akpọbarụ ma eleberụ. Ụmụ nwoke onye gbagochaa n'elu ọ daa. Gịwa bụ di mbụ unu ka m na-ajụ ajụjụ a. Ọnwa mgbe eke jụrụ amaghị akpụ ka ọ na-agụba jụrụ adịghị nkọ. Orugo oge gị wabụ di mbụ unu jee bini jee jụọ ese ife na-eme na ngwuru. Ọ bụrụ ife ị ga-asụ na aja chụọ na aja. Ọ bụrụ na ọ nwere onye akwa ha na ngwuru ahụ kwanụ ya. Ọ bụrụ na o nwere nwaada egburu egbu maọbụ onye megidere ihe gbara ntịrị arụ kwa na arụ ka o nwee ike ịgaziri ụmụ amụtara. Maka na ụnụ na-anya na ngwuru dị iche iche, ọtụtụ ngwuru ụnụ afụ na ụmụazị nke amụta na ngwuru na-ata afụfụ. Ọ bụrụ ife ji ngwuru kewere kechicha ụmụazị n'iwe. No leave, no transfer. A lot is happening. Because to save the future of your children, asikwana na ife adịrọ ife dị. Mana atụ anyị nkiri nka nkata onye tara alụ ga-ama. N'anya na ezinụlọ gị na-eme ya mma. Ụkpaka okpoko gburu ọ bụkwa ntị chiri ya. Oyim agara m ịgwa gị bụ ajọ, mana oyim agwara m ga-agwa bụ ejizi oyi. Ọ bụrụ na ịbụ ụmụ amụta na ngwuru mana ị nweghị ife na-ebute nhasa n'ebe ị na-azụ ahịa maọbụ ebe ị na-agba mbọ, ị maghị ife na-ebu onye kweche gị nkwa ọnụnụ obi hafụ ha aka azụ n'anya na ngwuru gị jụọ ese maka ya bụ ife adịrọ nkịtị. O nwere ife kpatara ya bụ ife si were mee gịnị na-eme. Ikekwe ọ bụrụ nna nna gị kwere nkwa na ha sasịrị unu ife. Ikekwe ọ bụrụ na arụsị nna gị butere na ha sasịrị unu ife. Ọ bụrụ na ị kotere arụsị bụ isiokwu ọkwọ mbụ na-adịga ya. Onye ka m na-ekwu n'oge niile si nne na nna ọ bụrụ na unu n'ala ike gwa na ụmụ unu na unu n'ala ike. Ọ bụrụ na unu tinye aka unu ebe dịwara ha gwa na ụmụ unu tinyere aka unu ebe dịwara ha. Hoo ha ka ha buru ya n'obi, ka ha mara ya n'oge. Ka anyị were nụ ehihie wee chụwa anya bụ ehu ojii tupu chi na chi a na-eji. Ọ gwụsịkwa ka ọha n'onu. Ndị be anyị si atụalụ ọmara ọmara mana atụalụ ofeke sọba isi n'ọfịa. Ọ bụrụ na ọ bụ mbọsị mbụ ị na-afụ m nnọọ sonyere m ma gbasara m ozi m. Sonye n'ife na-eme na my Facebook page and also my YouTube page. Don't hesitate to on your link notification bell so that anytime you come across my video, you can able to watch it. Thank you all. Ụmụnne m, ndewo.